Igbere ndị nwe m, ndewo. Anyị abịakwala ihe mmemme nke Igbere Mirror Live Broadcast. Ihe anyị nọ nwara Amankalo Primary School nke nọ n'ụrụ Amankalo Igbere, bụ n'ebe ndị Igbere Progressive Association International Incorporation nọ. De arụzi ụlọ school ụda na-ada. Igbere ụlọ school mekasị ya na-emekasị ara Amankalo, bụ ebe ụwa bịa kụwa arụzie ya ka ọ dụkwa na-ele elu ụlọ school kwụsị ịdụ. Ọ bụ ihe mmemme nke anyị bịa taa. Unu lee anyụ na ihe a ndị Igbere Welfare Union nọnwa ibe ọnwa nyere ohubunu ihe Amankalo nwuo nọnwa echichi anyị nwa izu taa, bụnụ ihe mmemme nke ọnwa anyị bịara ime ya. Atụfu oge anyị ji amalisa ee ka anyị nwere ike gbafu ya ọsọ. Nkwa anyị kwuo unu taa gba ya gaje nọ alelu anyị nọta onwa nke nta ya bụrụ anyị emeghala ya. Ee, ịgara ihu anyị ji amalisa ekpere ka anyị nwere ike nyeba ihe roho anyị gaji ime taa aka Chineke ekpere. Ee, ka m kpolisa ee First Vice President bụnụ High Chief Comrade Uchenna Obigwe ka o nwere ike du anyị ekpere. Ee, High Chief, gara ihu sa. Ka anyị come one chorus. All the glory must be to the Lord. Only Him is worthy of our praise. No man on earth should give glory to himself. All the glory must be to the Lord. Praise the Lord. Hallelujah. Onye kere ya ụwa, onye ke anyị ala Igbere, onye ọ bụ mmasị ya ka ezukọta a primary school ọma Amankalo izu taa, onye gosanụ echiche dị ukwuu mụsị ya anyị Igbere anyị ndị n'ọwa a Naịjirịa, ndị nwanne anyị wa n'ọhịa obodo oyibo, kwanọkwa ibe ọhụ kwado anyị ihe anyị mee ibe ọma bụkwa nke wa atọ ntọala ya. Anyị si ekele dịrị aha nsọ gị nna. Anyị ji ihe nwanyị bụ ime taa na-enyeba ọba aka na-arịọ amara ka idu anyị echiche, ka idu anyị amamihe, ka idu anyị ahịrị ha anyị bụ ime ibe ọma, ka ọ bụrụ sọnsọ afa ahụ ihe ji egwuri elu arịọ ihere hụ a sa afa Jizọs Kraịst onye nwe niile anyị. Amen. Anyị ekelela High Chief Comrade Uchenna Obigwe, First Vice President Igbere Welfare Union. Anyị nweyakwanụ nwa ndị ọjọọ bụnụ ndị Igbere Welfare Union ụwa zukọ nwa ebe ọnwa. Ee, ezi a na ka akpọwa elect ma ụwa zukọ nwa ebe ọnwa. Ee, ịkwanyite ugwu njem achọta ka m kọwatụwa ngenge nwa ịkwanyite ugwu anyị enwere ike gbafu ọsọ. Anyị nwe nwa ee Second Vice President ọ nọ nwa etiti anyị bụnụ Nkụma Keletu Igbere. Ebiri mma mmanụ. Ebiri ezumezu kwara Igbere ndewo nuwo. Ee, anyị nwe nwa ee Financial Secretary nke ndị Igbere Welfare Union ọ nọ nwa n'etiti anyị, Comrade Eke Ọjị, biko Keletu Igbere. Ebiri ebiri. Anyị nwe nwa Ọnwụchekwa Ụlụ, Treasurer ndị Igbere Welfare Union ọ nọ nwa etiti anyị, ka o Keletu Igbere. Anyị nwe nwa Anaezichi Ukegbu bụnụ PRO ndị Igbere Welfare Union ọ nọ nwa etiti anyị, Keletu Igbere. Ebiri ebiri ezumezu kwara nkanukwu nkanukwu. Anyị nwe nwa the Assistant Secretary nke Igbere Welfare Union, ọ nọ nwara echichi anyị. Biko keleta Igbere. Ebiri mama, ebiri mama, ebiri ebiri ezumezu. Anyị bụ nwa provost ndị Igbere Welfare Union, ọ provost one, ọ nọkwa nwa echichi anyị ka o kelee tukwu Igbere. Ndewonu. Anyị nwere nwa ndị anọrọ ụlọ wa, ndị anyị nọ nwara ụlọ wa ama nkalebe ụwa zu nwa unu lee anya, ụwa zu nwa ma ndị ichie ụwa ju nwa Igbere ụwa bụ ya ndị unu hịa na ụwa ju eju. Ma m chọọ ka m kpọbasa the prime minister bụnụ ọ bụ ya bụ onye bụnụ eze ama nkalele ọnwa tọnwa dị nnụtọ ọnwa, ọ bụ ya bụ onye mbọ m ji akpọlisa bụnụ emetụ mba ahị mba. Emetụ mba, biko keleta Igbere. Nkalukwu ebri ebri ndewo. Anyị ekelela o Chief Emetumba. Anyị nwekwanụ nwa the president ndị Amankalo Development Union, Amankalo Igbere Community Union, ọ nọ nwara echichi anyị, biko keletu Igbere. Nkalo ebri, Nkalo ebri, Nkalo ebri, ebri ezumezu ezumezu. Anyị nwekwanụ nwa nke nọchi n'anya uhu ọnọwa mbụ prezidenti ndị uhu, chairman ndị uhu ọnọwa oke ọka bịa hụ ya rusakwa ya ekele anyị. Ndewonu. Ebiri ebiri ezumezu kwanụ. Ndewonu. Ele o ji mee o nwere ele Igbere na-eji emehie akpọkọtala ya, ya ezukọtala ọkwa ya nọ ihe anyị gbakwara ụbịa anyị ama ọkwa ya. Ihe menụta anyị nụtụ olu a prezidenti ndị Igbere Progressive Association International ka ọ kparịtụrụ anyị ihe agbara kpọkọta anyị ibe ọnwa ọkwa ya na. Ndewonu. President, over to you, sir. Ndewonu. Ebiri ezumezukwan. M ji ohere ada ekele ozugbo unu elunu ji hafụchagbo ihe niile unu chi ime ụtụtụ a unu fụsịsa abịa Amankalo Primary School. Nkele akwanụ nwa prime minister onwe ya bịa hụnụ were aka ya fụsa duru onye ọbụla the delegate fụsa ya isi yes anyị dị nwa full in support ihe ọbụla unu kpọrọ anyị na-aza aza. Nkele akwanụ nwa ndị Igbere Welfare Union Executive mmara ahịa bụ a very short notice yet ozugbo afụsịsakwa. The president I spoke with the president, you made me assure that unu na-afụsazikwa ahụ igwe mbụ Comrade Godswill Okorie and Eloha Ọkpaikwa ahụ bụ elu unu mee ozugbo unu fụsa ma first vice, second vice, onye ọbụla nọ na available fụsa bịa ka emezie ya emezie taa. Nji ohere ada ekele Igbere Progressive Association International bụ ndị kpọkọta n'onwe wa 2019 ụwa sị that n'ụwa gaji ime focus a primary school nọ ya na Igbere n'ihi na ele o ji mee n'ọdọ mma ma mmadụ aga primary school ya ọchịga secondary, so na ka mmetụ ha ya primary ebe onye ọbụla chekwa ha agachagbu before ya ejewekwa mfe ọjọọ. So ya ome anyị ga-ama ya onu mmesitu nke dị n'onu last year, then erukwa ndị sie asị Amankalo bụ ebe anyị gaje. So elonwa anyị fụsara Amankalo, anyị sịkwanụ Chineke nyere anyị aka ka anyị mezie Amankalo, anyị mezikwakwa Amankalo, anyị abanyekwa ebe ọjọọ until all the primary schools nọ n'Igbere ado a standard ọ bụ mere ma ịga high school wee nwee future ịga secondary maọbụ university. So am kele akwanụ nwa ndị jinu ihe a dey make sure anyị mefsa ya bụ our project committee chairman wa bụ Chief Engineer Mike Awa, enyekwa our project manager bụ Chief Dr. Paul Anyanso, enyekwa ndị otu wa nọ na the committee ụwa agbalị akwa ha make sure anyị ma deliver ele mee promise. So ụtụtụ a ihe anyị kpọwa unu bụ esi unu bịa nọnyere anyị nyere anyị aka mgbe ọbụla unu nwere ike gba ndị ife obu ndị ezi ma ndị ụlọ ka ụwa nye aka ihe data skuulu ọnwa anyị bịaga imezi emezi ha ya ka ọ dụkwa ahụdụ mma mma ele ọha emezi ya ka enwela ndị chabịa imekasị ya ka ụwa ndezie ha anya ihe data ma o mere ma ya ọ gara n'skuulu ebe ọ onye ọbụla ma hụ nke ọma ele ọ bụ at the end of the day. Ya bụrụ ihe ji abara onye ọbụla uru, enye the community. So etufughị oge unu. Echichi anyị kwanụ, nwa anyị nwe ya nwa, ma board ma ndị executive nọ n'Ibere ho bụchagbu ndị menụ support ihe ọnwa anyị ma ata ọnwa. So echichi anyị nwekwana nwa chairman board anyị bụ Madam Josephine Chike nọkwa n'echichi anyị. So m ji enyetụkwa ya ohere ka ọ keletukwa unu, kparịtakwara unu ihe anyị ma. Ndewonu, unu abịa. Ndewo, anyị ekelela o president. Madam Josephine Chike, ngwanụ, bịa kparịtụnụ ụka. Ịkparịtụ ha akwa m ji achọta first vice kparịta ụka. Anyị agakwara ihu gbafute ya ọzọ. Madam, ngwa, kparịtụjekwa ụka. Ebiri ndị nwe m nụ, ndewonu. Anyị bụ ụmụ Igbere, amụrụ Igbere, chọrọ Igbere. Ihe anyị ghọsara Igbere bụ ibe ihe ọma dụ anya anyị dọkwa ya. Ma onye m asịkwa elo ndị nna anyị gbọrọ ese n'ibe ihe ọma dụ n'anya wa dụkwa ya, ibe ihe ọma dụ anya m dụkwa ya. Onwe afọ Igbere ọbụla hafụ na Igbere, ihe gbasara na Igbere a na-emetụ ahụ. And ele a na-asị egwofu Chineke, onwe ihe anyị fụsara. Ọ bụ nnọọ egwofukwa na Igbere, onwekwa ihe ọjọọ anyị fụsara. Ọ ya mee ndị nwanne m rohu ọma, ndị anọdụ agbakiri ala daahị egwosara unu ihe ọma. Anyị na-akwadowe ma ụmụ anyị ma gịnị and ele ihe anyị bịa jide ya sị ibe ọbụla basị ka eme ha, anyị na-akwadowe. Ọ bụ ele Chineke kwadoghị anyị, ọ bụ ele Chineke letigo ụmụrịma anyị. Anyị nọwa azụ kwandewa chimchim. Igbere bụ nke anyị, egwofe Igbere, onwe ihe anyị pụta ebiri. Ihe anyị kelee Chineke bụ mgbe anyị hi ele eji mee election, mee ya udo. Udo ji adụ Igbere, Igbe ji adụ ibe ọbụla nwe afọ Igbere ga afa Jizọs, amen. Ndewo. Anyị ekelela o Madam Josephine Chike. Tupu anyị agara ihu, m jekwa akpọbasa Injinia Mike Awayara, Chief Alex. Ma tupu m akpọbasawa, ka m kpọbasa first vice Igbere Welfare Union ka ọ kparịtụrụ anyị ụka. High Chief Comrade Uchenna Obikwe, biko kparịtụrụ anyị ụka. Ịnụlanụ ihe ndị nwanne anyị kpaghị, ihe ụwa gbarụ kpọzuo anyị taa. Kparịtụkwara anyị ụka tupu m akpọbasa akwa ndị ọjọọ, anyị agakwara ihu. Ebiri kwen! Ebiri kwen! Ebiri! Ebiri! Ezumezu kwen! Ebiri kwen! Nguzo ọtọ nke mbụ dị eme appreciate ndị nwanne anyị n'ala bekee mee na anyị ji zukọta ibe ọma ụtụtụ a. Onye ọbụla chee n'echiche echiche ya laa ngwe school min ọ chọrọ ka ibe ya gaji ihu, biko ma ọ bụ school, because ọ bụ na school gwebasa ma Baịbụl ọma anyị gụtasịa, ma ọ bụ school anyị bụ anyị gara abụ animal. Mgbe school bịa mee otu anyị mee anyị bụrụ mmadụ weta akwụkwọ nsọ. So ekele m doro ndị ọma na-ala bekee chee n'echiche iwe bịa chewe gawajie ọrụ ọma maọbụ ọma obuwalakwa ahụ a school nye ọhụ eji gwebasa Christianity ala Igbere maọbụ ala Naijiria. Nsu unu jidekwe aka unu ji. Ndewonu. Ahịa ndị Igbere Welfare Union na ma chimchim ejekwana unu support ụzọ ọbụla echiche unu uche a. O doo m anya elu ụwa ọma onwe oke nye nyetu award maka ome ihe ọjọọ. Award a na-enye ọkwa maka ime ihe ọma, ọkwa maka ime ihe ọma. Ndị Igbere Welfare Union a na-ahapụ ihe ndị mana ya na diaspora support ọbụla ekwesị inye anyị aghaghịkwa ihe that ihe ọbụla emeghe gbobasa ala Igbere ọma anyị ebe ya enye support ka e protect ya, because one thing bụ igwebata ihe, another thing bụ ichekwa ihe ọhụụ echekwa. Ụmụ ndị ọba emerụ ihe gwebata ihe ọma ibewa walakasịa mekasịa ya. Ya eme demoralize ndị ọtụkọta okpowa jikọta ndị Ifo abịa rụọ ihe ọ abịa gwebasa ihe ọ. Oke na ọrụ anyị bụ ihe that anyị kee ajị ukwu ka anyị data eme protect ihe ọbụla bụ ihe ọma egwebasị Igbere. Anyị ede support, dee etinye echiche dị mma, dee support ndị n'ugwu ma ndị n'ụzọ ma ndị n'ibere ohu, dee eme campaign ka anyị ranya, because ọ bụ ịhụnanya bụ nke mbụ. Na ịhụnanya dụ ihe emekasị emekasị ada arịọ dị ohere a dị emepe ọnụ dị arịọ onye ọbụla bụ nwa afọ Igbere, ma ị n'ugwu ma ị n'ụzọ ije ma ị n'ala bekee, ka ahịrịta n'anya. And ọ bụkwa na ihirịta anya ome o ji metụ unu obu unu kpa ya okoma unu kpa ya taa. Ada arịọ onye nwanne ya mejọọ ya gbaghara ebirikwan, onye nwanne ya mejọọ ya gbaghara, ka ịhụnanya towe towe. Ịhụnanya a na-agụ ihe ọjọọ ma dị n'ibe ya. Ọ bịa mee nwoke ya nwaanyị ji bụrụ ụlọ elediramie ma ịhụnanya adụ dimkpa abụọ eji ebu ụlọ elejiramie. Ndị asị elu ume aka tahụ n'ike, arịrịọ ya ụtụtụ, arịrịọ ya ogorowu, arịrịọ ya abalị, bụ ka Chineke mepee ụzọ unu, mepere ụzọ mmadụ rohu n'ibe ọma, ka eme ka Igbere gawa ihu karịa ele ọdụla. The era of backwardness agaala, anọdụ digital era. Forward ever, backward never. Every point, every point, anyị every anyị every ezumezu ezumezu. Ndewo nuwo. Ndewo, anyị ekelela ahụ elu ọhụụ, anyị ekelela ahụ High Chief Comrade Uchenna Obi Igwe. Ee, elọnwa anyị ka nọ hụ de emetụ o nwekwa onye Igbere Welfare Union vice anọ. Ee, ọ bụ third vice nke Igbere Welfare Union, a na-akpọ ya Nnaemeka Uche Aba. Biko bịa keleta Igbere. Ebri mma mma fowenu. A na-akpọ m Nnaemeka Uche Aba, mbụ onye nwe Gbọka afọ Igbere, mbụ by the grace of God the third vice president of Igbere Welfare Union, aka m elect ọhụrụ mkpu ele ọma ibai ejikwa ha agozi ọnwụ n'ụdị ya anyị gasa ya mmadụ ya ibe ya emekọtatụkwa onye ya amana ya nọ ofio ele first vice anyị kpaghị ụwa mezita ihe na ọnwụnwa bụ mgbagharụ onwe onye alaike ihe ọma ọgwụla ekwensu bụ onye like ịnụ ihe ọjọọ. Ndewonu. Ndewo, anyị ekelela unu. Ndewo. Ehe, anyị jekwa gakwara ihu kpọbasa the president. Ee, ya bịa kparịtụrụ anyị ụka, ma tupu m akpọbasa ya, ka m kpọbasa High Chief Engineer Michael Awa, ma ọ bụrụ igwe okwu ya nọ ezikwala. High Chief, igwe okwu gị ọ nọ ezikwala? Ee, igwe okwu ya ka nyetụwa nsogbu. Ee, mma ka unu mara Chief Alex Iheke. Chief Alex Iheke kwuo nkwa na arụ ha school ọnwa na ya gaje igwobasa signpost na onwe ya na-eje gwobasa signpost eji ejigworo mount na school ọnwa. M chọrọ ka anyị kụtụrụ ya n'aka. Ee, ndewonu. Ebiri ebiri. Ee, ebe ọba ka m kpọbasa akwa ya mbụ High Chief, ka m kpọba Chief Alex Iheka ka ọ kparịtụrụ anyị ụka. Ya kparịtụ ha ụka, anyị agakwara ihu ndị anyị nọrọ ụlọ wa akparịrị anyị ụka, anyị enwekwara ike gaa mee omenala ele o kwesịrị ịdị ọkwa ya na ndewo. Ee, Chief Alex Iheke, biko kparịtụrụ anyị ụka. Ebiri ebiri ezumezu gwara unu abịa. Ihe ọma na-adụ mma, ihe agba aka na-eji ya enyo enye ya igbe ọhụrụ nzukọ ọ bụ ama nkwụ ihe ọ bụkwa n'ibe mma school and njem ọnwa anjụ a 1959. Ọ bụ ama nkwụ ọhụ ibe m nọ sị amfo ticha ndị ichie nọ n'obu gbasịbọ ndị a na-eji efo ticha tom da asị ihe ọnwa unu bịa anụ bịa zuo egugu ada eme ya ama nkwụ ihe dede aga ihu. M gwarakwana ohere ọnwa da asị unu adebụrụ ndị na-echere anyị n'obu anọrọ ibe dị iche iche bịakwana agbalịla anyị nwere ike ịgbalị. Ọbịa mee m ji gwere ọnụ m sị arụ ha ọrụ ọnwa arụ anụta ọnwa ka m ji ejisiriri ike gosa a very good signpost because ihe ọ bụ my wheelhouse imeke sure sị amaghị ya yara achafu n'elu okwu si nụ ọchafu a. M gwarụkwana ohere ọnwa ndị ekele ndị Igbere Welfare Union ndịkwa na-asị elọnwa agụghị unu n'ọkụ unu gbafu ọsọ ada emecha ihe gbasara anụ Igbere a na-ekwotu unu zuo ike n'ihi na asị nwa nwata rahụ ụra nne ya rahụwa so adịkwa na-asị elọnwa anyị unu baisa anụ anyị kwande unu ukwu ọ bụ nwa anyị si ta unu jee chịwa Igbere anyị si unu dachia ta achịa Igbere adịkwa na-asị si unu mechọọ anyị jikwa dem unu remind ibe amaghị ọ bụghị na anụ anakwa na-eme ya ta bịa aka m anụ maga anyị gwere ohere ọnọdụ asị abasiri elu anyị ekelela ndịkwa na-ekele nna m nwa Eke Job ya na ndị ọjọọ dị iche iche nọ n'uhu dịkwa na ahịsị anyị eji ahụ obu nke ọma emeziche emeziche ọdụ mmele ọhụụ unu metụ ha ahịa eme unu gbada mbụba jee hụrụ mmiri ọ dị very close to there unu gbada mbụba jee hụrụ mmiri. So m sita m kelee unu, kelee ndị Igbere Welfare Union, kelekwanụ ndị Igbere Progressive Association nọ n'ụrị ibe dị iche iche bụkwa ahịsị eme ahịa ọma na ọ da-aga uhu ndị asị emefu n'ọnwa ka ejisi ike ka ahịsị and our youths ndị ọhụrụ n'ihu anyị ji eleba anya ihisi a ụmụ ihe eme ya tabada emetụ ka ihe na-aba tụbarụwa so o ji adụ mmele ọhụrụ ebiri ebiri. Ezumezu. Ezumezu kwara. Ebiri. Udo dịrị unu. Ndewo, anyị ekelela Chief Alex ihe anyị ekelela anyị ka anyị gajere ihu eme anyị ma ekwe emezie ahụ ọkwa imezie nwe. Ndewonu, ka anyị kpọbata onye nọchi anya onye lekọtara n'anya school a ele onye nkụzi ee ọ nọ nwa ebe ọnwa taa anyị kpọbata onye nọchi ya n'anya onwe onye odusa ta onye ọbịa keletụkwanụ Igbere ee kparịtụkwanụ ele obuduwa kpaghekwanụ ka anyị nụtụ oluwa ee ndewonu ọ nọ nwa ebe a ya kọwatụkwara ya onwe ya ya kpatụkwa ngwa kpaijekwa. Ndewonu. Unu emeela okwu dị anyị ụtọ taa ịgbakọta ebe a. M gajere ihe headmaster kpọwa m gawa m na-esosa ya n'azụ. A na-akpọ m Madam Ufere Chinyere. Anyị na-akụzi ihe ebe a. Onye ahụ agbaghị ajọ ọnwa obu dị anyị mma mgbe tupu abụsara aja mbọ bụsa nke abụọ. So anyị na-ekele mmadụ niile bịara ebe a na-egosikwa obi ọma anyị na obu dị anyị ụchọ na ihe adịghị nwụrụ anyị. Kama ọ bụ arịrịọ mbọ m arịrịọ m chọrọ ịrọta unu. Ihe m chọrọ ịrọta unu bụ ile ndị a gbofusara nwa da arụ ihe a. Ụmụnne ma boys nọ gburugburu a mere ya ihe ọjọọ la Amankalo Primary School. Daarụkwa ndị echigha achịgha la Amankalo ka gbanyere anyị aka. Because ọ dị m niile akpọpụtara ihe a ndị iche nọwa nwada n'ihe ọnwa mkpa ya. Ụmụnne ma na-anyụrụ anyị nsị everywhere here. This one arụrụ ọhụrụ nsense ndị be ndị gọọmenti asụba ebe ụrụrụ. So ka a matụrụ ihe a na-emenyere anyị aka ile nakwa ebe atọ ma ịba ya gbuo nsense. Sara isi ruo ibe ọ sọrọ nsị. Nwa nwa ge nwaanyị nwa nsị wemekasị ahịa anyị nwe ya na school. Ihe nwa mere ime adịta hapụ ike and ụmụ ihe gọọmenti nyere federal gọọmenti nyere nwaanyị ịrụ school a ka ọ bụrụ federal primary school Amankalo Igbere ihe ọma baisala school a ọtọ bụ ụmụnne m amụrụ gburugburu ekwu ka ihe ọma nwuru ụlọ fụ ebe ụlọ anyị plantain anyị nwara asara anyị ma 90 suckers plantain anyị nwa banana 90 anyị akụ ụgụ nwa ya gbụrụ otu ebu dị nwaanyị ọnwa dị ịkụ ya ugbu a nwa na-emekasị ya ka e nyere anyị aka biko ile mbịara mgbe mmena ma onye nọ as prime minister anya ka bụ ibe ka onye isi anyị nọ ma ọ bụrụ na nọdụ ugwu ka ihe mmadụ ị na-eme nyetụ security ọ dị anyị mkpa. Obi dị anyị mma ndị obi jupụtara m lamụsara mmadụ niile gbakọ nna asị ndị abịara imere anyị ihe ọma ka Chineke kwụghachiwa kwere mmaji n'aha Jizọs. Ebe ọbụla nwa tinyere aka gwepụsị ego a, ọ ga-abụ akpa ego ya na-akọ akọ. Na-ekele Chineke ebe nwa nwụrụ bụ ọma ihe nwere n'ibewala anya, ọkachasị ruo ebe schools ụlọ, because ọ chọrọ ka o mere ma future wa dị bright, because long as there's so many ma nwa ndị doctors, anyị governors, anyị senators among them. Ọ gwa maọbụ onye na-achọghị ịgụ akwụkwọ dasịwa wa mere gaala ihu ka Chineke kwụghachiwa ka akpawa bụrụ ya na-akọ mmiri n'aha Jizọs. Ndewo na unu emeela. Ndewo, anyị ekelela. Ee, ndị ichie nọ n'ebe a anụkwala n'ihe ịkpa ya ọkwa ada agajekwa ada agaje Ibere si na ọ na-ada eme ada nọ izitakwa ya na ee, ndewonu. Ee, ka anyị gakwa ndị anyị nọrọ ụlọ wa anyị zakwa ndị anyị nọrọ ụlọ wa. M chọrọ ịkpọbasa the president nke union wa nke Amankalo union ebe a ta ọkpara anyị ụka president. Ndewo sa. Nkalo, Nkalo, Ebri, Ebri. M ji ohere a da-anabasa da ekele mmadụ owu ndị bịanụ maka mmemme a, karịsịa Igbere Welfare Union aka nabasa nwa izunu ozugbo wafusiri ụlọ ịbịa ịnọnyere ndị Amankalụ ahịa ọhụrụ ihe ọma bịarụnụ ndị Amankalụ ụbọchị nke taa. M na-ekele unu, unu abịa. Ee, mgbe unu na-alakwa, unu na-ala n'udo. Obiọma dịta m ike anyị abịaghị imeru ndị Amankalụ ụbọchị nke taa. Ọ bụ ndị nwanne anyị ndị nọrị n'ala bekee maọbụ lele ọnwa anyị kpa anụta ọnwa inyere owe anyị megiba ụwa ahịghị anyị nwata ọnwa ụwa dị anọ nke anyị kpagha ụwa dịkwa na anyị ihe emegibe a taa. Onye leta ukwu anụ ji anyị ọ bụkwa ihe iburu ahụ ọnụ amalisala onye kpasawa anụ kasị na ya na ibe a na tipade ebu ya saa aja ọnụ amaghịla onwekwa ịla azọ dị anụ ime ihe pụta m n'obu ọma ike bụ ele onye mgbe ọkpa etufu ị na-amalite a praịmarị ga-aga sekọndịrị ga-asa sekọndịrị ga-aga jekwa ibe ọjọọ ijeje ma anya ka emewezi ntọala ya ijeje nke elu ya a na-ekwo ojije ọ bịa mee ele ọnwa malisa ya na nke praịmarị abịa mewezi praịmarị nke sekọndịrị ya jide adụ mfe ele onye kpasakwa anọ sị ihe ọma bịa nwa and elechi bọga bele ihe megharịga elechi bọga bele ihe megharịga nnụkwala ọnwa Federal Primary School nnụkwala ya taa nke ọma akala anụtụ mbọ ya bịa ma abịa ikpe ata agala m amụsa Federal Primary School a nke dụtachanụ m n'ike bụ a onye yiri ya eme ahịa contractor ọnwa eche mma onwe ibe ọmara igberibe a adụm sure onwu ibe ọmara igberibe a ayịrị ya meela mbọ mekwakwanụ abọ ime anwa atụ ihe ọla anyị gaala na-ada ọbịa bụ onye nyewa ya aka ụdị ihe ọnwa emekwa ata ọnya eme mgbe anyị nyewa ya họọlụ ọhụrụ aka ya meghe họọlụ ọhụrụ họọlụ anyị bịa kwụrụkwa ele ọhụrụ ọkwụ. Chineke jikwa emere anyị ebere izu a na-epentigharị ya ada ajụ ma ịrụ ụlọ ọhụrụ ya bụrụkwa nwa ọbụ ụlọ emewezi ọnwa adụ nnọọ elega chọọ na ịda ada emewezie ya ele ọ na-eji arụ ada ajụ ọ bụ ụlọ ọnwa dụ nnọọ. Chineke na-enye aka ele ọnwa amalise ala ahịa a na-eme atacha ya ya eruola isi. Ihe m na-arịọtụ ata bụ enwe nwanne chi ya nọ Amankalụ Igberibe a ele atọ ọwadụ enwewa interim gọọmenti ele eme meeting last week asị a enyewa 3 months to conduct election. Within these 3 months a lot of things will happen here. Ilekọta ibe a isekue onye emeghe ibe a ọ bụwa bụ ndị dụ aka uwe nye contractor ezigbo cooperation contractor ele anya rụọ ọrụ a but ọ dị mwute ọbada achọta emewezie ụfọdụ ada anọ ka emekasịa because anyị na ihe eji eme na onye isi dị mma ya bịa ya banye ụlọ classroom jee nyụọ asị mmadụ isi dị mma ya banye ụlọ classroom. Jee nyụọ asị. Ọfịa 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 bụ ya nwa. Ịchọga aba ya ọfịa jee nyụọ asị. Ga-eletu ime classroom ga-aba ya jee nyụọ asị. Ọdụnụnọ mma. Ọdụnụnọ mma. Ndo obu onye megha na-emegha ji eji ya dị eme. Ọ anyị na-emewezi ihe anyị, ọkwa na anyị na-emekasị ihe anyị. Mmarụ elọnwa anyị megha n'ụbọchị nke taa, anyị ji enwe mgbanwe. Anyị ji enwe mgbanwe. Onye ọbụla dụa nwanne ya, onye ọbụla dụa nwa ya, onye ọbụla dụa onye kwesịrị ka ọ dụa. Ihe ị chọrọ iri dụnụ mma ọhụ. Ịma nke m onwa na-eri, ama m nke gị onwa na-eri. Kama ejila ya emekasị ihe ọnwa anyị nwekọta enwekọta. Eme ọzọ unu nụ ahụ ihe akpa ele abịa n'ime ihe a, ma ilekọta ya ma ime ihe rohu a na-eme eme. Ọ bụ unu bụ ndị ọ dụrụ echenụ m mbunuri ụzọ ije unu burukwanụ nke ọnwa elọnwa unu bụ nke ọnwa unu nọchi anyị elọnwa anyị fụkwanụ nke ọrịa anyị nọchikwa unu. Onye ga-anụnye ga-nọchisara onye elọnwa ndị nwa ya ọnwa nọ n'ala bekee nọchisa anyị. Ọ kwele anyị nọchisa angụ anyị bụ unu nọchisakwa anyị angụ ọnwa. Unu bi n'iko taa ibe anyị adọ mma taa anyị ga-anụ ihu bikos ọ bụ ịga ihu na-emetụ obodo chahụ. Ọ bụ obodo chahụ ọbịa bụ ihe niile a ma onye ukwu ma onye nta gbakere ya ala. Nkwekwanụ sa ụbọchị nke taa ihe dị iche ji adụ afa Jizọs. Ndewo, anyị ekelela ya mbụ prezidenti nke ndị union Amankalọ. Atụfu oge m ji achọ inyetụ nwa nkeji nge ka chairman nọrọ uhu ọkwa nọ nwa. Ya bịa nwa ya gworo nwa nkeji nge ka anyị tụrụ anyị nwa ụka nkeji nge nwa ya ka ọ ga-awara nkeji nge. Anyị achọ onye ichie nge ya kpatụzoro anyị ụka nkeji nge. Prime minista anyị emekwa omenala ele o kwesịghị ịdụ ya bụrụ anyị emeela ihe anyị kwesịrị ime. Ndewonu. Mma ebiri mma anyị ebiri anyị ebiri ezumezukwanụ. M keleta unu ike aṅụ ohere nta enye m karịsịa onye nwe arụ ahịa mgbadụkwa ahụ ụtụtụ ya ji m na sị ọ bụ mbụ onye ibe ada ka m si ya ji m ya sụọ ya bekee ka anyị work si ya I work asị m na ihe m arụwa unu lekwa ele m ndụ m sakwa mgbe ọma ya ọrụ nke bụ na ụkwa m kwụga ile a ebe a ka amaghị amaghị mma ihe ala ọrụ ọ kwere m agha itinye onwe m n'ọrụ ahịa duma ndị nkụzi asị ọ bụ ihe ada ụwa mma kwekwanụ onye mụrụ ya rụkọta ọrụ abụ na-eme ụnụ kọdinetọ ndị kọmuniti polisi Amankalụ ọ na-eke onwe ya ji ume m kwekwara na nwoke a nkwasị saịn ehe ekpuchite ma ngwa ọrụ nwa ma ihe o ji ịzụ azụ nkwe ya nkwa ahụ si atụrụ uche si onwe ha na-eme ya nụ kwuribe mma mmanụ. Ndewo, anyị ekelela elije kpa ka ọ dịkwa na ele ọhụ ele ọ bụ ndị nwa na ya ọnwa gofsta na ikpewa ịhụnanya dị ịrụ ha mgbe a na-agbape ya ezumezu obu adịkwanụwa mma ọkwa ya na ndewonu ka onye ichie nge gboro nwa nkeji nge nwa gboro kpatụrụ anyị ụka ndị onye ichie ji abịanụ ọnọnwa ehe. Nkalukwu mmamanụ anyị ebiri ebiri ezumezu eziokwu mbekajo asọmba amakarịta ihe ụmụakpa ihe ahụ ihe na-agba asị ama onye ukwu ma onye nta aka dị onye ukwu mma dị nta mma ma iji ka ibe ujide onye nga na-ebuso ụzọ chi ejie ọdụ ndị metụrụ na-emetụla ihe adịkwa ha ele ọdụ bọtụ mmiri ma anọdụla ala bekee wasị ọdụ ụwa m ndị na-ebe akwụghị ọdụ m ndị ekele Chineke na-ekele ndị ike egbukpe ịba na-ekele ndị ike Igbere kaba kpọtụrụ unu aka ahịa ahịa emeziri ya ọ bụ olu ya kụrụ ala akụ ya ndị mama isi ihe ahụ akpa ọ bụ ụmụ Amankalụ ọ dịnụ mma mmadụ jee ama mkpụsọ abịa ifungu n'ayọ ma iji nọ ịnụ ji ite onye ji eji mee ihe ọ chọrọ ime ọ bela ụwa dị ọ dịnụ mma wa bịa mee ihe ọma abịa gwuo nsị mekasịa ya gboo ihe ga-emekasịa ya ọ dụtụ deka ike ogbo nnọdụ ya ama ma ọ bịa. Ya bụ hụ ebe mmiri ma na-anọ. Ndị ekele amahụ ele o ji metụ n'obu abịa mere nke ukwuu na akasi ụlọ ike. Chineke aghaghị iyi aka. Ọ na-adụ mmadụ. A nakwana ya mgbochi ụmụ enyu nsị ama nta nwa ya akpaghị. Onwe onye ọ na-eme ya ihe nsị ya adịghị okwu ọma. Anyị ebiri ebiri Ezumezu. ezumezu Ebiri. Ebiri. Ndewo na anyị mezie ya nwanụ. Ee, anyị na-agaji ihu. Anyị na-agaji ihu tupu anyị akpọlisa traditional prime minister ka o meekwa n'omenala ele a na-eme ya mbụ no the flag off ceremony tupu ya eme ya ka contractor kpaịtụrụ anyị nwe ụka ele ọbụla o jikwa ha eji so ya so ịtụkwara anyị hụ ya gwere nwa 30 seconds ya gwere so ịtụrụ anyị ya ele ọbụla ọ na ha eji asụ ya ya gwere ele ọsọ ịtụ ya. Ndewo ngwa contractor. Ebiri. Ebiri. Ezumezu. Ebiri kwenu. I thank you people for giving me the job. I promise to do the job as per the specification. We will not have regret in working together. Pray that God will guide all of us to do the needful and do the best we can. Thank you once again. Anyị ekelela ahụ contractor imela taa gajekwara ihu mekwa omenala ya ele o kwesịghị ịdụ. The traditional prime minister bụnụ Chief Emetumba ọ bụ ya jekwa eme ya ele o kwesịghị ịdụ ọ bụ anyị jejekwa ya kparịtụ ha kwa ụka ya emekwa omenala ya meghakwa omenala ya onye ngera ndị Igbere Welfare Union the first vice second vice ekele tukwanụ anyị enwekwanụ onye ji ekelenu ama nkalọ ya bụkwarụ anyị ndị ala bekee ekele tuzu anyị apịachiekwa ya nọkwa n'ele ọdụ ndewonu ngwa nta anyị ga-akwa n'ihu. The front. Okay. Anyị agawala taa imekwa the official ceremony. Ele o kwesịrị ịdụ. President, anyị gajekwa taa ime the official ceremony. Anyị meghakwa ga-akparịtụrụ anyị ụka nnụ. Ihe a bụ nụ skuulu ọ bụ unu lee anyụ na ihe ele ọdụ ụkwa ọdụkwala ele ebe a na-ana amụ akwụkwọ kwunu ha ya nwa. Ihe a bụ ihe ndị nwa anyị ndị Igbere Progressive Association letu wasị oje adụ ele wasị tụwa bịa rụgharịa ya unu ahịla ya ọkwụnụ ihe ele ọdụ ọ dajedokwa adaje ihe ele ọdụ ọdụ m deke deke ee ọ dajedokwa adaje ọ bịa bụ ebe ụwa bịa sịta bịa mezie bụ na ọnwa anyị bịa ụka ya taa. Ndewonu taa emekwa official ceremony. Okay, ngwa anyị erusakwala ka the traditional prime minister ga-akwara ihu mekwara anyị omenala ele o kwesịrị ịdụ. Ebiri mmamanụ. Ebiri mmamanụ. Ahị ebiri. Ebiri. Nkalukwu mmamanụ. Ihe a bụ omenala ịkọwa ebe a. Ebe a bụ Amankwụ ọhịa na-akpọ ya a 1956. Skuulu a malisa a 1955. Ọ bụ họl Amankalụ old hall anyị. Ọ ebe skuulu a malisa. Ụwadụ 3 schools egwosara Igbere mkpọ. Ngedo onu, ngedo amị, egwosa nge ọnwa Amankalụ. Ya malisa mkpọ. Skuulu ọnwa azụala ọtụtụ ndị ifo. A sị Chineke onye meenu ka omerema chesa ahịa ekwesị idela omerema anyị nọ ala bekee. Chineke dewewa ndụ gbaa akala ori agha onye ndị eke. Ọ sị nwa nwa na-ana adụgba chụba nno. Ihe ọ bụ ihe ọmụma anyị na-ekpe ekpere. Tee nọdụ ndụ gaa mụsa nwa ya dụ ndụ ya fụtụ ya egwosara ihe ọma. Asị Chineke na-agọzi omere maịrị ohu n'ala bekee, ma ndị eti n'aka ahịa, ma ndị aka eti inu tawa chesa ahịa ọma bụ ha na nleru ele ọnwa ịkpa akwanụ dasị ndị Ifo a na-ebukasị ụlọ abụọ ọfịa ndị ele ndị Ifo ji eji ihe wa ji eme abụrụ ụwa lemicha skuulu adụ nọ wa bịa da eje ya nọ nnọdụ ya kwanụ wibere hụ asị onye ọbụla dụ anụ nwa ya ọdụ ma ihe abụ ihe ọ na-abụ emewe ya bụrụ mmadụ ji ihe ọjọọ dee eme onwe ya. Chineke bịara ozuzu oke ka ihe a kọntraktọ akpala ya ụka ndị nwe skuul ndị ezi ya ihe ebe a kpara ya ụka, onye prezident jeneral ndị Agbankalụ kpara ya ụka, chairman anyị nọ n'ugwu kpara ya ụka, ndị iche kpa ya ụka. A sị ihe ọbụla akpasị nke ebe ezi ya tore nke a bụ ezi ya Chineke chịha ya gofukwa ya egofu. Ee, a sị tọdụ nnọọ tọ gaziere anyị afa Jizọs. Ee, unu kwụsị mmanya ọkụ. Ebiri kwenu, ebiri kwenu, nkalukwu kwenu, nkalukwu kwenu. Ee, ma ndị ichie aṅụtụ mmanya ọkụ obu a na-atawa ekpe ọ bụ ya mere anyị ji sị anyị na-enyewa mmanya ọkụ. Ee, ndị ichie Agbankalụ, ndị ichie Igbere, ndị ichie ndị eke kọsọ ndị eke yie ndị Agbankalụ ebe a maka eziokwu ụdị ụmụ okwukwu ọwa ya ebe a a emepe skuulu a a sị ndị ichie ndị eke bịa na nwa amaghị, ndị ichie Agbankalụ na-abịa nwa amaghị, ndị ichie Igbere na-aṅụ amaghị, bikos a na-ekeri ihe ọma ekeri ihe ọjọọ kwanụ bụ ihe a na-asị jee ozi ozi. Ụmụoke onye dịgata ụlọ anọ ya echeweghị ihu ahasị banye otula nkụ akwa onye na-eme nnọọ ọ na-abụ mmadụ ohu gaa anọ wee cheweghị otula nkụ nnọ jee ya anọ bara anọ abụghị ezi ihe asị ndere owu anwa ama anụ deeme wa bịawa deemekasị ihe ebe a. Chineke metụwa ka ọ bụ ndị ichie unu rịọtụ ma nna wa ndị nwụrụ anwụ ma m lụọ ala Igbere ebe a m rụsa ibe mmadụ ji gee ya ṅụọ ya eke omere ma ha tụrụ mfawa si Chineke ihe a bụ ihe rusa na ebe a maka nwata eku ahịa ọhịa abaghịwala na ya ahụ ma ihe abaghị ka ọ bụ eche adị ya mma ma ọ bụ ya bụ ihe ọjọọ eme ndị ṅụọ anụ ọhịa wa nọpe wara gọọmenti gaji ime ihe ahịrị a ụwa nọpe wara gọọmenti gaji ime ihe ahịrị a wabekwa ụlọ emekasị ụlọ abụọ ọfịa. Ndị ichie gịnị ka unu nwa amaghị taa ya ndị dụ ndụ nwụkwa anụ ndewonụ. Ebiri kwenu, ebiri kwenu, mekwa amaghị ijekwa kwadewe maka ugbo. Ndewonu, ndewonu, unu ahịlanụ ihe ama ebe ụlọ akwụkwọ nwaanyị emekwala na omenala ele kwesị ime ya ka anyị jeekwa n'ụta ndị nwanne anyị nọ n'ala bekee kparịtụrụ anyị ụka anyị enwekwara ike mechiekwa mmemme ọnwa ele kwesị ịdụ. Ndewonu, ihe abụ ụlọ akwụkwọ ụwa achọ atụwa mezie ụlọ ahịla na-ele ọdụ ọdụla mma ịmụ ihe ọdụ ele ebe a na-ana amụ ihe ya bụrụ ele ebe a bụ Chineke metụwa aka obu wabịa sịta bịa ndị Igbere Progressive Association International wasịtụwa bịa mezie ya ka ọ dụkwa na-ele okwesị ịdụ ebe bụ anọdụ mere ya ada amụ ihe ogwe ada onye ọbụla ji wadụkwa na amụ ya ada amụsa ya amụsa. Ọ bụ ya bụ ihe anyị gbara gbazuo taa sịta bịa mee ihe ndị bekee na-akpọ official flag of ceremony. Ọ bụ ihe anyị gbara gbazuo taa unu lee anyị na ahịla na-ele ebe ọdụ nwa udeke mba ụlọ akwụkwọ nwa ọdụ hụ ezigbote udeke ọ dajedokwara ya adaje bụrụ nkụwa sịtụwa bịa mezie taa. Ee, taa bịa kwanụ bịa chịkọta akwa mmemme nke taa. Ndewonu. Ma ndị inyom anyị nọ nwa ebe awasụ ụwa bịa nwa deeleru ihe mea. Ee, ndewonu, ndewonu, unu alụọ ndị sanụ ji eme ihe ele ekwesịghị m unu alụọ anyị ekelele unu. Ee, atụfu oge. Ka m kpọlisa onye second vice Igbere Welfare Union ka ọ kparịtụrụ anyị ụka, ya kparịtụ ha akwa na-enyefekwa ndị nwanne anyị n'ala bekee wee nwere ike kparịkwa akwa, anyị enwere ike bịa pịachie ya nkịta. Second vice, biko kparịtụrụ anyị ụka. Ebiri. Ezumezu. Ebiri. Ezumezu. Ezumezu kwanụ. Ebiri. Nkala anyị. Ebiri. Obodo kacha mochi ike taa anyị n'echichi Igbere ya na echichi Amakalụ ihe ahịa ọmanwa ndị nwa ya nwa n'ala bekee mega ndị asụsụ ji na-adọrọwa mma afọ ya Jizọs. Obodo m anya ahịa awa amegha abụ nke mbụ, anakwa na-eme ha abụ nke ikpeazụ wa na-eme maka ụwa ka amaghị amaghị and ele ojikwa n'ọdụ ahịa ndị bụ ndị a Igbere ji ndị a Igbere nyefee Igbere aka ka mkpa ihe lọ. Anyị anakwana ya ezu ike ihe a Igbere nye dị n'elu ibe enye eriri yara mbe ya eme mbe ezu ike eriri ezu ike, so anyị na-ezu ike ma Igbere adọ mma, so ọkwanụ nkwa ikwu ya onye ọbụla nọ n'ebe a dasịsị ele ọnwa ndị nwa na ya chesa anyị gbanwaji adụ mma anyị ndị nwa nọ n'ọkpanga Igbere ọkpanga ụzọ iche a jikwa sọpọtụ ahịa ahụ adụ mma afịa Jizọs. Nke dịkwana ele ihe ticha ya nwa akpaghị bụ ihe adụ mma ele ndị chie kpachagburu ụka kpaa ụwa kpala gaa ọfụwa ndakwana asị kasị ka ụfọdụ ele onye isi ego ya afịa Jizọs. Ọjọọ dịla ibe ya bụ onye ọbụla na-anyụ nkọ na-anyụ debezi otula maka ọka enweta onye sị ka ihe lefuru anya ya bụrụ anọ nkọ ji lere anya nsị gburu udege and ya kwụkwado m anya a skuulu ọnwa ọ bụ ọfịa bụ ihe gba ya na gburugburu ihe ọbụla iti iri bụ ihe dowe ụmụ ọhụ rie ya sị gị erila ya bedịka fụ ifo rie ya ta mgbe a na-emezi skuulu a ka ọ dụrụ anyị ọnwa ji daa plan je ka ọ dụ mgbe a na-eme ya ka Chineke gọzie ya afịa Jizọs. Ndewonuwo. Ka m kpọbasakwa ndị prezidenti anyị nke nọ n'ala bekee bụ na ọ bụwa iwe ahịa. Prezidenti ngwanụ, o ruola unu kpaghị akwa ịkpaghị, Madam Josephine akpaghị, Chief Alex akpaghị, anyị enwekwara ike pịachie ya. Ndewo. Ndewonu. Ebiri. Ezumezu kwanụ. Obodo Tayo Chike ahịa ndị Igbere Progressive Association nọ n'ala bekee ihe a bụ ma ndị nọ na Canada ma ndị nọ na US ihe Elijah nọkọta si anyị nakwa ha akwa ndị ụmụrịma anyị nọ n'uhu, so m sịkwana m kelee unu elu unu ji hụ fụsa bịa hụ emezie ya emezie ma prime minista anyị nọ n'ebe ọhụ si Chineke gọzie ozugbo unu ka ihe a niile akparịkwa ahụ taa ka Chineke mere anyị ebere ka ọ ga-ele ọhụ ma ndị na-abịa imekasị ihe ka ụwa nụtụ Chineke metụwa aka obu ụwa ihe ọma abụkwa ihe kwesịrị ịṅomi eṅomi abụ ihe anyị kwesịrị ịdị emekasị so m kelala ozugbo unu ma ndị sa na-aba agbafụsa bịakunu nọnyere anyị ụbọchị taa nkwa anyị nakwa na-ekwu unu bụ ebe ọ bụ ihe a bụ nke mbụ ọ gachakwa n'ebe nke ikpeazụ Chineke chekwa ha enyere onye ọbụla aka ele ọnwa anyị nọnwa ebe a ka ele ọnwa ikwuo nkwa anya na-ezu ike until anyị ha praịmarị skuul ohu nọ n'Igbere adịla nke ụmụrịma anyị jiri aga ebe ọhụ Chineke chemere anyị ebere. IPAI will continue to dedicate themselves until wahi all the schools, primary schools rohu are up to standard. Then we don't stop there because nkwa ikwu bụ anụ ha building amaghịkwa on the people bụ the pupils themselves. So anyị kpee ekpere ka Chineke nyere anyị aka kelee ọha iji hụ planizie ya ka onye anyị the resources ka anyị nwere ike gaa throughout until I may achieve the goal. Bụ ihe data nwata ọbụla nọ na school can go to school happily and hekwana ebe ọ na-anọdụ aga the school. So m kelela ndị niile ma ndị chigana chighara bụ na executive members anyị IPAI bụ ndị kwadoro anụ ihe niile ma but most importantly our members bụ ndị ele ọbụla ọdụ hụ wasịkwa ahụ chim chim onye ọbụla nọ in support onye ọbụla nọ in support ihe eji bịa ịrụ ihe a anyị kpọọ nwoku anyị sị anyị gaji ama nkalụ amayetu okpo 60 days anọnwa 60 days atụsụ okpo eji bịa ịrụ ama nkalụ so m keleta wike obodo anyị m n'ike. Yes. So obodo time ike and anyị hekwa na ele o ji na-agaje nke ọma, ya ọdịkwa ime anyị energize ele ọ bụ ime ha ọnwa anyị epikikwa another one taskwa onwe anyị na-agachi ihu. So nkele unu nke ọma, sị ka Chineke nọnyere unu, especially the new executive, ka unu nwee ike na-eduje Igbere ka anyị na-agachi ihu ele ọnwụnụ mee promise ebiri. Ezumezu. Ezumezu kwanụ. Ebiri. Unu emeela. Na-abịa. Unu emeela. Ndewo, anyị ekelela o. Ka anyị kpọbasakwa Madam Josephine ka ọ kparịta ụka. Ọ bụ ya bụ board chairman ndị Igbere Progressive Association. Ee, Madam Josephine, ngwanụ, anyị emeghawala, kparịtakwara anyị ụka. Igbere mmiri, ndewo. Iduha ike, ndị nwe m, ndị nwanne m, ndewonụ. Nwanne m nwoke elesie, nwanne m nwoke Chief Mike Awa, Dr. Ugwu Ogbureke, the whole members of IPAI, ọ na-eme m chesu na obu adọm mma. Ihe menụ bụ ihe nna nna m Okoro Ibe ka akpaghị esi bụ na ihe amụgha amba na ka amụghị ya Igbere. Ọ maghị ihe ọkpaghị, ọ bụ ka dị ukwuu emebela ya. Chineke ọ gọziganụ ndị mba, ọ gọzi ahụ ụmụ Igbere, ọ nakwa na agọzi acha anyị ele ọha ọ gọziga ya. Ọ bụ Elija na-egosa ya Igbere. Anyị ka bidogharị ebido aha marụ. Chineke ọ gọzi ịnụ ndị mba, ọ na-agọzi ụmụ Igbere ana ọ na-alụ Igbere afa Jizọs. Ihe m jide emechi ihe a bụ otuto dịrị Chukwu n'ihe ọ lụrụ, ọ hụrụ ụwa n'anya, nye ọkpara ya ketọgbọrọ ndụ ya ikpuchi mmehie, meghepụ ụzọ ndụ kọrọ wee bata. Tochukwu, Tochukwu, ụwa nụrụ olu ya. Tochukwu, Tochukwu, ka mmadụ dum ṅụrie. Biko bịakwute nna site na Jizọs, nye ya otuto n'oke ihe ọ lụrụ. Igbere ga-ekwuwaga aka ya ọtọ. Anyị adịghị ekpe ekpere ma ụmụrị m anyị ọnwa emeghị isi ike. Chineke na-emebezi ya chegbu isi wa Igbere agara ihu afa Jizọs, amen. Ee, anyị ekelela anyị ya, anyị ekelela. Ee, ka anyị gwere nwa ee ihe dele ee Chief Alex si anyị nwa ndewo, ịbụ na onye ama nkalo ebụ bịa akpakwara nwa si nwaanyị ndewo maka ibu na ebe anyị nọ si nwa ndewo. Anyị agara ihu. Ehe, ngwa, gara ihu, Chief. Ebiri, ndewonu. Ehe, ndewo. Igbere mmiri, unu jide nke unu ji o. Ndewo. Ndewo sir, anyị ekelela o, imela. Ee, anyị ekelela onye ọbụla bịa nọnyere anyị ahịa mmemme nke ọnwa anyị mee taa, bụnụ ịbịa mee nke ndị bekee na-akpọ flag off ceremony nke ịrụzi ụlọ akwụkwọ ọnwa adaga na adaghara Amankalo Igbere. Elo ekpere ruhu ekpechabụrụ isi nne nwanne anyị bụnụ ndị Igbere Progressive Association. Chineke na-eme ya bịara mmezu afịa Jizọs. Ekpere ruhu ekpechabụkwanịrị isi omere maya ọnwa nyetụ anụ nsogbu. Chineke na-eme ya bịara mmezu afịa Jizọs. Ekpere anyị kpakwanụ bụ oge adụ anya ihe ruhu na-agbanwe ele ọnwa ihe ọma baisa na Amankalo ya erute Igbere ruhu afịa Jizọs. Onye sa n'ebe ọsọ bịa, Chineke edue ya lara udo afịa Jizọs. Ihe anyị gba bụ ka ihe anyị jede anụ bụrụ ihe ọma, ka ọ bụla ihe ọjọọ afịa Jizọs. Onye ọbụla n'ebe ọ nọ ya mara ya bụ onye Igbere, ya ma ihe ji eme ka Igbere daa aga ihu ọkwa ya na Chineke na-eme ka ọ dị elu afịa Jizọs. Unu emeela, anyị ekelela unu. Unu emeela, unu emeela, unu emeela, unu emeela, unu emeela. Ee, ndị unu emeela. Ka anyị letụkwa nwa n'anya, anyị letụkwa ebe ibe anyị gbara bịa, anyị letụkwa ya n'anya, ya pịachiekwa na unu emeela, unu emeela. Ndị nwanne anyị ndị ala bekee, unu emeela, unu emeela. Anyị ekelela ka Chineke gọzie ihe ọbụla ebiri okomoko mụrụ afịa Jizọs. Amen. Amen. Ndewo Igbere mmiri, unu emeela o ịcover ihe live. Ndewo na Igbere mmiri. Ndị kwana asị MCK awa ibe ọzọ technology nwunye tụọ nsogbu anyị ji ohere atụkwa na-ekele MC awa. Ndewo, jide nke iji. Ngwanụ, elesie. Aunty Josephine, thank you. Thank you. Nwanne m nwoke. Nwaokori Ibeka. Nwa nwa. Nwa Nwaokori Ibeka. Ngwa nọ. Okay, ndewo. So emechiela nụ, so I should log off, right? Ọ dịlụ ọchọrọ show you the building. Ọ dịlụ omuvuga ka o show you the place. He will probably come back to us. Okay. Ọ bụ technology menụ MCK ya bịa ịsatụ ya fụkwa m si ya a chesakwa ya hụ because I aka ya is well. Ibe a nọkwa na agba nkwụ ihe ọbụla ibe mma ụlọ akwụkwọ in those days. Ya bụrụ nne m akpararịghachi ya sị wọgara ihu nwere nna m bụ ebi ya sị wọ onwe egbe ọjị ya na akpọji ya na ekere m nwa ya na masị m wafụrụ ibe ọwọ ibe m nwa wọm m zụọ egbe kujie wọm zụọ egbe kujie. Ọ bụ Igbere Central School. Ọ na apịa egbe. Igbere Central School, ọ ya zi anyị ịgụ Baịbụl Igbo. Ọ ya zi anyị ide Baịbụl Igbo. Hallelujah. Even ndị ichie Igbere, many of us are Presbyterian. Anyị na-agụ Baịbụl. Oh no. Onye ichie Igbere nwere ike ọ na-ede ede, ọ na-eme, but igwefụsa Baịbụl ya agụọ ya. Ịgụbakwanụ ya gụọ ya wrongly, ụwavu ya ha isi wa kpaịrụ nke ịgụsa nke ịgụja ya. So Igbere ihe na Presbyterian Church, ịgbasa nke ụtụtụ, ị na-alụghachikwa nke mass. All that registrar eji mark ya a class, ọhịa a na-eji amaki for Sunday school. Egboru primas hie anyị onwe nke chetakwa onye amụrụ ugwu Hausa, ọ bụ 1967 ọha anyị lụọ ọmba anyị ji mụọ abịa ibe dị from that time to 71. Igbere all Presbyterian Church, ọhịa ezi anyị nọ ịgụ Baịbụl Igbo ma taa. Ekele dịrị Ọbasi. Ụlọ akwụkwọ Igbo ha nọkwa hụcha ọnwa ihe ọ bụ ha na federal government concern from Sar Igbo, ihe ọ bụ a na-akpọ ya local government school. Sar elu county council. Until then, ndụ happy anyị echeghakwa federal. Igbere nweghala mgbe Igbere chega ndị gọọmenti onwe ndị nwe ndị enyi m sanọ bịa Igbere wasị a na ndị gọọmenti pevuru anyị omsiba no, ihe a bụ individual sweat, ihe a community development, ihe ọhịa eji wuo Igbere. Igbere ewughala ụlọ elu ewu a before emewe politics. Anyị dịkwana asị ndị federal wajisi ike, ndị federal ji ejisi ike mewe focus on ihe dịle infrastructure like ịrụrụ anyị ụzọ, ịrụrụ anyị bridge, arụ those things ka these other smaller issues do handled by groups. Anyị dịkwana ekpe ekpere si nwana anyị nwoke na-emenụ ihe politics ejisi ike ọbụla eji mee ego ire anyị University of Igbere, ihe ọja bụ a lasting legacy. Elohọdụ n'ụtọ the rest is history, n'ihi na ndị ichie anyị ndị gara na-aga ma anaghị ebido anyị ime Igbokowa onye nke kweghị ịnụ ụlọ akwụkwọ ma nwanne anyị jee si awa ihe a bụ ndị Nkalụ ma ndị Ọchụbọwa ma ndị dị iche iche oge ma ndị PH ndị gaala ha iche iche nwaahị ahụ ya eme ata. Anyị dịkwa na-asị ndị IPAI ele ọbụla unu ji manye nkwa ọnwa, biko kụta ya n'ike, n'ihi na ụmụ ndị mee anụ ihe usoro ụlọ ọbụla atọ ntọala rụa ọ na-eguzo eguzo. Ọ bịa ka mee ụlọ ọhụrụ ihe ahụ ibe ha gaji imezi mgbe ndị Britain meghi ya ụdị block ọbụla ọ ji kwụọ ihe in those days, the infrastructure is still there, the foundation is still there. Ya bụrụkwa nke nwa na-efu elu elu taa egụwara ibe ọbụla asị ya rụgha something nwanne echi ịbịa ọdụkwele o ji dụrụ. That same common sense ndị Britain meela ọ ka dị hụ ihe emekwala ụta mezie ya emezie. So ndị IPA anyị jisie ike tọwanụ ntọala n'onu na atọ mechie ya na. My brother, elesie ịdụ ha ike. Ndewo. Jisikwa ahụike do ihe na I'm so happy. Like I said, m ka tehusakwa ha etehusa ka m bịa jikewere chọọchị m si, okay, you know what, let me see, maybe uwe emeghala. So I'm glad to be here to support the two of you. Thank you. Thank you, Madam Unfortunate, Secretary. Mike, our advisor. Yes. Another thing I may stress about is he my value. The whole Nigeria, I enwe value. I na-akpọ ihe ezi ihe. Ịka ịtụ nwa ihe awọl, ịmara ị na-eche mkpọrọ ibe a, ime deface. Onye ọbụla mee deface, ihe bụ na ihe belong to Igbere, Igbere kwesịrị ire ya nri. Igbere na-ereta nri mgbe ọrịa. Ị nalarị abịa olowo ga-agbọtọ osisi ikpe ekpe ịta aka. Ere ewu nri, ọkwa na ụmụ okorobịa n'ụzọ olowo ọhụ na-ere ewu nri. So ndị ichie Igbere kwesịrị ịkụrụ ekwo, anyị na-ete ikwu ire nri. Ịba ịgawaje ihe ọbụla mebelong to Igbere, imekasịa ya. Ejide gado ihe ndị bekee na-akpọ accountability, I make sure ataghị afụfụ yara ihe ọha. Ọ bụrụ inu with obiọma. Yeah. Well, I think we'll be Ndị wrapping up ahapụla anyị, now. ọ bụkwa ya anyị nọ nka. Onye ọbụla nọrọ nke ọma ka Chineke duo onye ọbụla ka ihe niile maka emezie ya emezie. Ọ dị mma. Mma anyị nwe seven chats here, but I'm not seeing the chats. Yeah. Well, I think we'll be leaving this thing now. I think I'll end yala. Yes, o endiela. Okay. Ngwanụ, bye. Ngwanụ, thank you. Okay, sir. Take I'll care. give you a call. Ka ịkpali in the background because ihe ehu egri ya no. Ọ bụghị ihe ehu dị nta ihe ọfịa ihe na-akpachapụ. I know. It is well. I know. Plane Okay. ọkwa efusara ọbara ndị Igbo ha ịbanye plane sef rusa airport seta akwara aka dị ejiji. Okay. Ngwanụ, thank you. Ndewo. Log off. This is a good one.